onye ụmụdị m Nnewi ịnyaba onye ịnyaba ụmụdị m Nnewi inu ese na onye afọ ukwu na ohu na tani ọ dịka o nwere isi na-abụ onye afọ ukwu na ohu na tani dịka o nwere isi na-abụ nke anyị na-aga anyị nwere nke ịkata aka o nwere ebe anyị lụọ ya kwụsịnata gbaa ya aka Vincent Oke Egede onye Enugu steeti ọ sị na ụgbọ owere ije na-egbu onye nwụghọ mmadụ na mbọsọ ya egbu onye nwe mmadụ owere ọsọ ama ya enwudie na ọ bụ ụdị ọsọ ya azọpụta ya mbọsị afọ gọdị ọzọ emena bụ onye Agụleri otu Agụleri Enugu otu ọ sị na awọsịla ụmụ ya mmiri zoro ezo ka unu na-ebele akwa nke a na-elu n'elu onye ka ọ ga-ama n'aka Sọni bụ afọ ọnya ọ tinyere afa nne ya ọ sị na ose ọjị ada achọ okwu mana ọ da ahapụ onye mejọ ya ose ọjị ada achọ okwu mana ọ da ahapụ onye mejọ ya ose ọjị ịmana ụmụaka kịta nwere ike fa mazi ọsọ ọjị feche na ọsọ ọjị bụ ọpapa nke a na-esuru ọpapa eji eme mmemme dị iche iche ọpapa ọkpekere na-akpọkwa ya papa ọkpekere dịkwa iche ọkpekere bụ ọkpa otu anya ọkpa nke ahụ nọrọ onwe ya nke eji akwa eji esuru ọjị ọpapa ọ bụla ọkpekere nọrọ onwe ya mana o nwere ose ọjị nke a na-ekwe ha eji esi nri nke ahụ dị iche nke Igbo nke ọ bụkwa ose oyibo nke na-adịka ịmaghị ya aṅụ nwe nwere ha emeghe n'afọ ofu n'ọnụ ụtọ ọrụ obele iwere echie n'anya gị nwee dị ha emeghe ọ na-achọ okwu chacha ifugwe na-agara ya nsị na-ekwere ihe a mana ịtawa ya atawa ifuge ebe ị nọwe chụ ya okwu ikewa ya nkewanya ụmụ na ndo ikewa ya ofu ya apụta iti ya n'anya mgba okpogho ekpo imetụ ya niile okpogho ekpo mgbe ahụ ịtawa gị ịchọ gị okwu mana mgbe